Hello and welcome. My name is Jovika. For the benefit of my Igbo brothers, permit me, my wonderful followers, to do this broadcast in Igbo language due to um, the magnitude, the security associated with my broadcast. I just crave your indulgence to permit me to do this broadcast in Igbo language. And without taking much of your time, I want to set the ball rolling. Biko ndị be anyị ekele m na aha m bụ Jovika. Ọ bụ mbụ onye ndu na onye chọpụtara Igbo ruo ụlọ. Site na amara Chineke, Igbo ruo ụlọ bụ ọgbakọ nke anyị chepụtara iji wee chetara ndị Igbo na anyị ga-alarụ uke n'ụlọ. Dịka anyị chọpụtara ihe, anyị na-achọpụtagosi ọtụtụ ihe dị iche iche bụ nke kwesịrị ekwesị na anyị ga-achọpụta iji wee nyere ndị be anyị aka ka anyị laruo ụlọ. Enwere otu nwanne anyị nọ na nsogbu dịka m na-agwa gị ugbu a, and ebeterela anyị akwụsọ enyemaka. Anyị kwenyere na ọnụrụbe nwanne ya agbakwala ọsọ. Anyị ga-akpọpụta nwanne anyị ka anyị liko n'olie ka anyị gwa ihe ọ na-agabiga, ka ihe tinyere n'ọnọdụ ọhụrụ onwe ya ka ọ kọrọ anyị. Onye egwuregwu si ihe chi nyere m onye anara m ya. Ọ gụrụkwa ihe jọrọ njọ mmadụ ga-eji ihe chi ya nyere wee ọ bụrụ ha ga-eji achọ ya achọ egwu. So anyị ga-eji egwu anyị ji na-anabata ndị mmadụ bụ egwu Igbo ruo ụlọ wee chere oge iji wee chọọ ka ndị mmadụ sonye anyị n'ihe onyonyo a. Biko ọ bụrụ na ị na-abata na-atụsara anyị ihe onyonyo a, tinyere aka na shia jisi ike hụkwa na ego gosiri ịhụnanya gị nke ndị bekee na-akpọ like. Kwukwa okwu n'ime kọmentị, tụsakwa ya ka ọ gaa ụwa niile. Igbo, ala Igbo ga-adịrịrị mma mgbe ekwensụ ọ chọrọ ya ma chọọ ya. Ka were na egwu a mbata anyị agbapụ ọsọ. Igbo ruo ala Igbo dị mma, Igbo ruo edozi ala Igbo, ụmụ Igbo ruo ala Igbo dị mma. Igbo ruo edozi ala Igbo, Igbo ruo ala Igbo dị mma. Igbo ruo edozi ala Igbo, ụmụ Igbo ruo ala Igbo dị mma. Jovika ndị Igbo niile akwa gị wụrụ ọnwụ Igbo ruo ụlọ. Ihe Chukwu kwuru ga-eme, Igbo niile ga-aga n'iru. Jovika jisi ike ka ekpere gị rire n'ala Igbo, ụmụ Igbo rute ụlọ, ala Igbo ama mma. Igbo ruo ụlọ edozi ala Igbo, Igbo ruo ụlọ ala Igbo dị mma. Igbo ruo ụlọ edozi ala Igbo, ụmụ Igbo ruo ụlọ ala Igbo dị mma. Ụmụ nwoke rute ụlọ, ụmụ nwanyị rute n'ụlọ, ndị ntorobịa rute ụlọ, ka ala Igbo dị mma. Anyị dozie akụ na ụba anyị edozi omenala Igbo. Ọ bụ otu a ka o si wee mee. A na-ekele nwanne anyị nwoke onye gụpụtara anyị egwu abụọ. Aha ya bụ Bishọp Sam Ozi Eze. Ọ ya bụ ode akwụkwọ nke Igbo ruo ụlọ gbaa ụwa niile gburugburu. Ọ ya bụ onye dere agụpụtara anyị egwu a. Igbo biko rute n'ụlọ ka anyị dozie n'ala Igbo. Edozi akụ na ụba anyị edozikwa omenala Igbo. Ala Igbo wee maa mma na-atọ ụtọ. Udo dịrị unu. Ndị be anyị, onye mụ na ya nọ n'ọgbata bụ nwanne ya nwoke a na-akpọ Chidi. Mana biko ọ ga-amasị m ka o jikọta aka wee kọwaa onwe ya, ka unu wee hụ ihe ndị Igbo na-agabiga. Ahụ chọpụtara m na o doola anya na onyinye Chineke nyere mmadụ na-abụkwa ihe na-etinye ya na nsogbu. Mana dịka m na-adị ndụ, dịka m aka ga-eru m, aga m adị ndụ hụ onye Igbo Chineke gọziri, ihere ga-eme. Ama eme nke m kwesịrị ime. Ọ bụzi m eme nke m, imeghe nke gị, ihere ga-abụzi nke gị, ọ ga-abụ nke m. Udo dịrị ụlọ. Taa anyị nwere nwanne ya nwoke. Biko nwanne anyị Chidi, ekele m gị. Biko gwa anyị ezigbo aha gị, gwa anyị aha gị, gwakwa na ebe isi na-anọnyere anyị n'ọgbakọ nke ụbọchị taa. Aha m Chidi Ọhaji.
onye isi Abia steeti. Okay, Chidi Ohagi, onye isi oche Abia steeti. Yes, sir. A chọpụtara na ịnọ n'anya mmiri. Ọ bụrụ na ndị mmadụ lee anya ihe onyonyo nọ na ihu Igbo Man Christ must I kpai with my invention. Unu ga-ahụ anya ahụ eji tepe iji awụ ha anya ọma, ọ anya mmiri anya mmiri. Ihe ọ na-agabiga. Kedu ihe mere iji hụta onwe gị iji na-ajụ onwe gị ajụjụ asị aga m anwụ na enwere m ihe nchọpụta? Ele ihe mejiri mmadụ ọ chọpụtaziri ihe ọtụtụ ndị na-achọpụta ihe ndụ ha agbanwe. Mmadụ dịka Lemos, Amazon, ha chọpụta nke ha eriwe n'ofe. Gụnwa chọpụta nke gị na-ebezi akwa si na anwụ na anwụ na ọ gịnị wụ ele ihe ọ biko kọwara ndị Igbo ka ha nụ. Onye Chineke ndewo. Igbo niile ejekwa m ndewo ga-adị. Ihe mbụ pụtawagara ihe m chọpụtara bụ ihe akụrụngwa eji agwọ elekọta ndị ọrịa anya nke a kpọrọ Invention monitor. So this Invention monitor kwanụ ọ ihe m wepụtara na-elekọta ka m sụtụ bekee proses esi etinye ọnọdụ a na-etinye mmadụ drip ma ọ ọbara. Ọtụtụ mgbe ka ọ na-ahụ ya nwa ihe ọwụ na drip mmadụ gwụ, ọwụ na ndị nọọsụ anọghị nso, drip ahụ malite mịwa ọbara mmadụ na-agbago. Ọtụtụ enwekwala nsogbu ma ọ lụso ndị nọọsụ ọgụ dịka nwunye m wee onye nọọsụ third nurse wife. Ọ lọtara ugboro ole gwa m otu ihe dịka ndị ha na-elekọta ndị ọrịa si wee maa onye nọọsụ aka ntị na ọbara ha gbagotebere n'elu. Mana nke eziokwu ọwụ fọtụ onye nọọsụ ma ọ dọkịta na ọbara mmadụ gbagoro n'elu ma ọ na ihe na-amị ọbara ya. Ọ dịrị ndị sayensị na nka na ụzụ ịrụpụta ihe kwesịrị na-amọdụta ihe ndị a, mana nweghị onye mere wee jisi ike wee mee ya nwa ihe. Ofu akụrụngwa ka peshen onye ọrịa nwere ike ịpị aka na microbọtịn nọ na ya. Ọkpọ ndị nọọsụ dọkịta extension ebe ha nọ, ha bịa gbata ọsọ. Otu ihe akwa ga-emekwa ka ọ bụrụ na ahụ ọkụ nke ha temprechọ nyebe onye ahụ nsogbu, ọ ga-akpọkwa ndị ahụ ha lekwa ihe na-eme onye. So ihe a were a very good interactive device in clinical services. So mgbalị akwanụ agachara m India tụọ patent, mechaa nweta patent na India, megidekwa eme apply for patent na America. Agabeghị m America, ebe a ka m na-eme anọ m internet ofu nwa afọ anya ruru ala akwụkwọ mmadụ nwa afọ anyị na onye dibịa oyibo na obodo Texas. So yanwa sị m na enweghị ụdị ihe a n'ebe niile ha na-arụ ọrụ. Yanwa arụgo ọrụ na America karịrị 13. Ọ sị na ihe a onye ga-enye ya aka ezigbote aka n'ụlọ ọgwụ. Wee chọpụta ihe ndị a atinye ma apply for patent almost $17,000 ka dị nwoke a tinyegoro n'ahịa ebe ọ gbasara ịkwụ ụgwọ ma ọ si today amanụ ma ọ maka na ahụ anyị ụmụ America ndị ọkaikpe na-eme ihe a anaghị atọ eme m tọntọn, nweghị ihe nwere ike a na-eme. Agala afọ a ga-ewere ya nwayọ nwayọ. Anyị bụ ịgbaruo anyị dọzụ gbapụga egbe ịgbagala ruo London chere agala afọ a anyị ga-erute ebe ahụ. Ka anyị were nwayọ nwayọ. Ihe m jigodere bụ ihe ịchọpụtara mere iji ọnọdụ gị jidere aṅa gị gwa anyị na ịchọpụtara ịsago the question just ka m gwawa ndị na-ege ntị jide onwe gị ihe ọ na-akọwara anyị. Ọ bụrụ na ị nọ na TikTok maybe ị naghị ahụ ihu ya na Facebook na YouTube, ọ na-akọwa ọ na-achọpụta na nwunye ya bụ onye nọọsụ. Ọtụtụ mgbe nwunye ya na-alọta sị na gị nwee udu aka ntị a mara onye nọọsụ ha taa ebere nwunye ya sị ebere ya emechara onye nke onye a na-akọrọ ihe a ka eji makwara onye nọọsụ udo aka ntị, eji ma dọkịta, eji ma midwife aka ntị. Asị na ọ gịnị ihe kpatara eji wee ma aka ntị bụ
na-etinye mmadụ drip na ọnwụ ihe ndị a na-etinye ọbara ma ọ gịnị ihe ahụ drip agbacha mịa ọbara onye ahụ bigo elu enwere onye mere onye ahụ ọfụkwa obere ya nwụọ ndị nwe mmadụ bịazie ewerezi aka ntị samarize ndị na-arụ dị ya na ụnụ nọ hie ọbara nwanne m achọrọ ewufu so ihe aha dị ego enwe ya nwee echiche elekwe ka ihe a ga na-eji na ọwụrụ fọt kwana ụdị si nọọsụ ọwụrụ fọt bụ ndị a na-efili na nọọsụ kwesịrị ịnọkwana nga hụ na ọgwa drip agwụla ka hapụ imi ọbara nwoke mmadụ mịa so ụfọdụ n'ihi ahụzie ihe o mere ya enye ya echiche ya agaga rụọ ihe ọ ga-abụ etinye gị ya na ahụ ji ya na-agbanye gị ọbara ọ bụrụ na drip gwodeti na-eji aka gbanye onwe ya agwanye ego na-eme nna ikwu oke ya kpọwa ndị nọọsụ gwa ha na ọhịa agwụkwala bịawanụ o so mgbe ọ rụpụtasịrị ya nyezie ya o wetakwala ndị dị aṅa ahụ ya ma ndị Amerịka ndị India ahụ ya Chineke mee ele ihe nyere nwoke ka ichicha he ndị India enye ya na-akpọ patan si biko na ọgụ nwee ọrụ a enye ya ahụ ma gewezi ntị dịka ọ ga na-akọziri gị ebe ukwu ji ya na ugbu a biko onye bido nyere gị ntị tụsawara m ihe onyonyo Chineke egbule gị biko eji Chineke na-arịọ gị tụsawara m ya achụzụ ọjọọ m chọrọ ịjụ gị mgbe ị chọpụtara ha biko iji nwaanyị ekwu ikpele na iji nwaanyị yes anọ mgbe i kwuru nwunye gị ijikwa na ụmụ oke gị na ụmụ gị obi ofu ebe enweghị m ji na-ajụ ajụjụ a anyị bi ofu ebe maka o nwegasị ihe nsogbu bịara dapụta na ndụ m so nde zuo ha gasị na nzụtagworo ihe zụta mụ na ha adịghị ofu ebe ugbu a m na-agaru ebe ahụ ọ na-anụ na ya n'ihi ihe ize ndụ na ọtụtụ ihe dị ndị ọzọ dị iche iche ụmụ ya bi ebe ọzọ ya nwa bi ebe ọzọ ka ihe hụ ihe mmadụ ka ihe ahụ wee m jide ya ajụ ya ajụ abụ ka ụnụ hụ ihe nwoke na-agabiga gịnị mmehie o mere na ọ chọpụtara ihe ga-eji gboro ndị mmadụ mkpa ọ chọpụtara ihe ga-eji hapụ ị na-ama ndị nọọsụ aka ntị ọ ya ihe ọkọmitoro ọ chọpụtara ihe ga-azọ ndụ mmadụ hapụ imi kacha ọbara ndị mmadụ migbuo onye a na-etinye ọbara etinye ya megbuo ọbara ya anwụọ ọhịa ọgwọ mmehie o mere ọ nọsụ n'ize ndụ na obi naanị ya na Lagos ụmụ ya bi n'obodo East iji wee chekwaa ndụ ha ka anyị na-aga n'iru ka anyị na-aga rubi ka ji n'aka na ma na-ajụ gị elee ọ naanị ihe a bụ ihe ị chọpụtara ka e nwere ihe ọzọ ihe e nwere ka onye m mụrụ ebe ị na-agba egbe ka a gbara dịka egbe kpụa ibe na eche m ogbunigwe na mgbe m nụrụ tụa m hapụ fon m chọrọ ịgbafu ma chetazie na ọ na ihe mege na fon si ya na enwe egbe na chi gbagbu m gịnị wụ nke ahụ ọ ya nkwa ihe nwa na-agba egbe ahụ ya rụpụtara ihe ahụ ihe ọzọ m rụpụtara ịma isi onye na-eme ihe nchọpụta invention ime ụbụrụ ha anyị na-adị ka ụbụrụ onye dibịa nwere ike ịgwọ imetụ ọgwụ gwọọ ọrịa dibịa nwekwara ike metakwa ọgwụ nwekwara ike imegide onye iro ya so ọhịa batara dibịa n'isi ka ọ na-eme dịka ụbọchị na-aga ihe batakwara m n'isi mgbe ndị amatekwu na-egbusisi ndị agha obodo Naijiria n'ime ọhịa ebe ugwu Awụsa asị na a na-achọ ndị amatekwu na emago so mụnwa were chebekwa echiche sị ka arụta ihe ọ ga-ahụ anọrọ ebe a dị aṅa anọrọ otu a anyị nọ n'ụlọ m gị nwa nọkwara Amerịka mụ na na-ahụ gị na-ahụ m ihe ọ ga-ahụ ebe ọ na ịnọ enwe ike ziga ozi n'ime ọhịa ebe a ndị amatekwu anọ chọta onye a na-agha obodo ahụ wee mekpa ya ahụ wepụ ya wee rụọ ihe a ọ bụrụ egbe so egbe nwekwa ike ịgbatu ụgbọelu o nwekwa ike imebi ihe ọtụtụ ebe dị iche iche mana ị ga-anọ the comfort of wee mebi ya compound or ya house ebe ọ na-ịnọ wee mee ihe a o wee jee gaa njem gaa mebie ihe megbuo onye ọjọọ a na-achọ achọ so ama m na ihe ọjọọ ama m ka ihe a chiwuo n'ihe ọjọọ o nwekwara ihe dịka ndị nta akụkọ na-adị achọ n'ụfọdụ esi na-abata ma ọ bụ n'ọdụ ụgbọelu aka m na-ejekwana ana m abazi ụgbọelu nwa m na-agbazi ọsọ ebe m gafetere na-akpọ m ka m bịa kwuo okwu ajụọ m ajụjụ ọkwa jos na okwu ndị akwụ nta akụkọ a na-akpọ Sun newspaper o nwere mgbe ha jụrụ m ajụjụ afta m gachara presentation na Binez Hotel nke ihe ụlọ ọgwụ a
ihe ụlọ ọgwụ a na-eme presentation m gara na Business Hotel Aba with Costaris ebe m na onye iche nwoke a na-akpọ Costaris na nwunye ya Cosmas Madụgba na nwunye so ya nwakwuchara okwu m nwakwuo so ijikwa mee encourage ndị mmadụ na ihe gbasara nka na ụzụ so mmacha ihe ndị a ndị newspaper wee na-ajụgheri m na-ajụ m ajụjụ ụfọdụ amakwana m na ọ ga-ebutere m mmekpa ahụ kedu ngwa ka m gwa gị ihe mere o ji wee butere gị mmekpa ahụ ngwa lewe anya na skrin gị ugbu a ọhanaweze lewe anya ihe nọ na skrin a Biafran Ogbunigwe is a child's play to my work. Before you mechara ihe a gị gwe ha na ya anya hụ ihe dịka egbe ibu nọrọ nga ahụ were fon na-ekwu okwu na fonu deti na-agbara onwe ya aga akọsụ hapọk ebe ọ gbapụrụ gị gwekwara ha si ihe ụnụ kpaga Ogbunigwe na Biafra ka ahụ ihe egwuregwu ụmụaka nke a na ọ ihe a ka ha hụrụ nwanna ime anọ ihe ndụ gị ji nọrọ na ihe ize ndụ odolega anyị na ụmụ Igbo lekọrọ na ihe gbasara ihe Ogbunigwe a nwanne ya rụrụ nke a Ogbunigwe ị ga na-agwa ya okwu Ogbunigwe na-arụ ọrụ na Jericho gụwana na Israel lewa na anyị anya lewe na anya ka anyị letụrụ ya ntakịrị ịhụna ọ kwela ya na ntị lewe na ihe na-ege m ugbu a Chineke kere ndị Igbo na-eri n'ohe ka m gwa gị ihe ọsọ ji achọka gị na ịmasị ọkụkọ nyụọ ahụrụ ala chọọ ya ọsọ ịnyụ na ahụrụ ala chọọla gị ọsọ mana ihe ga-ewute mbụ onye Chineke ji arụghị ụdị ihe dịta na agụrụ na-eche igbu ya mgbe ya na-agba ọsọ n'ihi ndị Igbo amaghị ihe Chukwu nyere ha so onye m ji na-ewepụta ihe onyonyo a iwere onye Igbo na-awa ọchị ihe a ama m na ọhụrụ ihe amụghị ihe ya apụwala ha m biko na-eweliwe ka m gbanyụ ihe agbanyụ ama m na ọhụrụ ihe a pụtara ugbu a biko a ma achọ ka ndị Igbo chiri ọnụ n'okwu a ihe a dị very sensitive very very sensitive unu hụrụ ya dị ya oh goodness me excuse me let me talk to him. Give me a second. So ka m jụọ gị ajụ ka ị na-ekwu ka m biko m atento so ele ihe nyere gị eji isi na ewu ha ele ihe bunyere gị ji wee gawa this angle kwukene ọzọ iji wee rụọ Ogbunigwe rụrụ ya na usoro oyibo na-asị necessity is the mother of invention. Ọ bụrụ na agụọ newspaper ahụ ọfụma ndị dere newspaper enwekwa ihe ọjọọ ha bute n'uche maka na ọ nwere ebe m kwuru si na ọ nwere one colonel senior colonel na army officer in Ben asị egburu na Sambisa forest asị Colonel Ali then o nwekwa onye nke ọrụ emechaa agbakwa asị agbara nwa Ọbasanjọ egbe so wee sị na ọgbakwa n'uru ndị agha anyị azụrụ azụ ọfụma obodo ji aga mba before mmadụ aghọọ colonel very expensive thing for the nation then ọhụrụ onye anyị ga nwụọ n'ime ọhịa wee sị na ke izigara ha ozi enwere ike izi ozi nọrọ n'ime ụlọ nọ n'ọfịs nọ na barak zie ozi through internet zie ozi ha ka ọ ga mebie ọ ga wepụ ndị na-achọ okwu ndị na-eme ka obodo hapụ ịdị mma amaghị m na ihe ọjọọ ka m mere ndị newspaper dena the moment ha hụrụ Biafra na ọkwa na ajụrụ m ajụjụ ahụ ka edere Biafra were ọdịzie ka onwe ihe ọjọọ m mere atụgharịbazikwe m wee bajie n'ize m so ọkwa na m chara ajụjụ ọbụ na amụrụ m mgbe a na-alụ agha na ihe dịka Roy Menya na-egwu anyanwụ dere na ụmụ ihe a akara ngwa na-akpọ Ogbunigwe ha rụrụ na nwere ike ajụburu m na m akenye aka oge ahụ na-arụ ihe a na-alụ agha na if there is insurrection in every society
All na-enwe installation that all technocrats, inventors and scientists all go home to motherland to help the motherland. Onwekwa ihe ọzọ. Then ha jụwagazie m ya mere mgbe ụfọdụ ndị nta akụkọ a na-ajụpụta mmadụ ama n'ọnụ ajụzie m ma ihe ka ma nụtụla maka igwe nsị a na-anụtụla m na ahụtụla ya sị ya ana m ahụkwana ya na ndị mụrụ m tụ m ana m aga ije mgbe a lụrụ agụ na was a baby of 3 months. Asị m ma ọnwụ na onye dịka na amụrụ m oge ahụ na m ata enye aka na ihe na ogbunigwe ahụ ma m ga-anụta nwunye ndị otu nta na Biafra na ogbunigwe were charge slate to what my work awụrụ ya ka a ga-were ya headline 3 years later mụzie ihe a na newspaper atụgharịazikwe m ọ dịte mgbe aka malite n'eze 3 years later ahụghị ya na newspaper achọgharịwa ha m so ka ya bute nke gboo ile anya na ihe onyonyo m tinyere gị ga-ahụ otu onye amị si na-ele gị anya ihe a ele ebe ị gara ihe gịnị mere ihe onye amị na-ele gị somehow okwede ebe onye ya nọ n'ihe ahụ ibu n'aka onye ole gị kedu ihe butere ebe ị gara gị na onye amị gaga ihe na ihe onyonyo anyị na-ele okay nna ikwu awụ m member Association of Nigerian Inventors. Ha na-abịa edere anyị leta ma achọ inwe Science and Technology exhibition from time to time. So agakwara m na Ego Square some years back with Dr. Ogbonnionu mgbe ọ Science and Tech Minister. Ebe a ka m na-egosikwa ya ihe akara ngwa infusion monitor nke na-monitor drip na ọbara. So ụwa niile hụkwara ya ọtụtụ ndị mmadụ nọkwa America kpọkwara na phone si na ha hụkwara ihe na telivishọn ebe nọma na camera ha gara worldwide that time. So after that one mgbe a na-atụgharịzi m mere ihe ntọpụta ọzọ nnọkọta zokata agụ otu igbu m ma famili m a na-ezogharị azokọtara m ya sị na mgbe na ọ na ha chọrọ igbu megbu ha gbuzie m emezie m invite to another nwetakwa email ịmagono automatic email another exhibition na 2019 na Ọkpara Square Enugu nso oke nke ahụ na-aba anyị n'Ọkpara Square na ihe mere taa ha chi igbu m ha gbuo m ọ bụ Enugu nọ ya Ogbonnionu iwe onye Igbo ọwụ na ha chi igbu m ha bịa nọrọ ebe a gbuo m anụkwuru m na ndị NDA ndị amị ga-abịa afọ de so nwoke ahụ ebe ahụ mejọ AS Imam PhD so ya nwa du ndị NDA Nigerian Defense Academy bịa for the exhibition ha bịara with a dummy gun that ọ ga-aghọ ọhụ mmadụ ọgbaa ya wọta ọgbaa ya mmiri nna adịtị m na-atọ m ọchị so ihe akụ ndị a nwere ike ya onye a meburu nke m nsị ha adị m locked and loaded ọsọ na-agba na Ọkpara Square Ogbonnionu nọ ebe ahụ so ha ncha ajụọ gịnị nke a na onye nụrụ na onye ihe ọwa president nwoke a dị UF o ji n'akụkụ onye amị Lawrence Nzeragu president of Association of Nigerian Inventors so ha ncha and other inventors they were there nsị ha nọ ebe a ha ga-agba akaebe na onwe onye m tretịrị onwe onye m mbara mba na m ga-emebi obodo ma ọ na njikwu mmadụ na ha mara na m nwawa onye nka and Dr. Ogbonnionu mana m onye nka na ụzụ ọ hụtụla m before with my infusion monitor ha sị m that they will get back to me onwekwana ihe o mechara ma about it up to them so that them sị ya dee ịnọkwa ya ha na-achụgharị m maka ihe nchọpụta m onwe onye m chọrọ okwu onwe onye nsị na m ga-egbu ọkwana nsị na m wetara ihe ọ ga-ahụ ewute iji wee lago ndị amaka ekwu wute aka ịba n'ọhịa onwe ihe ọzọ mere so ebe a nke anọ isi ha ọnwụ na ha chọọ itest ya na adịghị ha kpọọ Air Force that they should call Air Force let them fly their fastest moving jet that I will close my eyes ha kee m ihe n'anya in 8 seconds I will give command from my phone it will bring down the jet ọchịmba ebe ọhịa ka ọzọ the problem na ụmụ Igbo nụrụ ihe m na ọ sị na a ga-ekechi ya ihe n'anya na ha weta their fastest running jet ha fighter jet na ya ga-emechi anya were fon ya kwuo okwu unu hụrụ mgbe ọ dị ka enwe ndị na-ahụ ya ngwa lee na ihe onyonyo ọzọkwa ọ na fon o setichara ihe ya lewa n'anya o setiri ihe a setichaa ya make everything kwee ihe ọ na-akwụ n'oga were fon ya gara n'akụkụ ụkwụtụkwa abụọ so ihe ọ na-akọwara ihe ya mere na-abụ ọrụgodi aeroplane na-efe n'elu that jet no matter the speed the jet na-agba na ihe ga-anọ n'ụmụ ya dewe equipment and somewhere n'ime ọhịa were na fon na-agwa dete na okwu si ngwa orule mgbagba tụa
na Chineke ekwele ha ọjọọ. Chineke lee otu ike ndị Igbo biko. Chineke ama ole style ijike ndị Igbo a. Ihe ọzọ trọbụl a na-aghachi Igbo anyị na ihe tiri anyị n'ime. Ama m biko anyị ga-asị gị bịa were ihe tiri anyị Chukwu. Biko ụmụ Igbo lee n'ihe onyonyo a biko for the second time. Ka hapụ ekwe ka noise because otu a ya na-achị gbawachiri m kọmputa m na unu ga-ahụ ya o werele fon lee o werele ihe fon ya ọ gwawala ya okwu ọ gwala ya sịrị ya ogbunigwe ngwa gee ntị ihe m nyere gị nkeji 10 na ole aga m achọ ka ị ga-agbagbuore m ndị nọ na ya kpa ha the place ọ gwawala the thing achọrọ m ka ị gba ị pụọ enwere ndị bi na social place enwere ndị na-ebodo otu a ọ ga-agwa ya the place gwa ya the location gwa ya distance ọ ga-agba gwa ya si achụwa ihe dị otu a okwu ha lee ya nyekwa 1 2 ya kọmand ya debe anya ọ ga-akọmand ugbu a unu ga-ahụtụ ihe a ga-esi wee fepụ ọsọ na unu ga-ahụtụ the trick ka m tide noise ka unu nụtụ sound ya obere ngwa ọ gwawala ya ọ gwachala ya okwu o chitele n'akụkụ ọ gwara detesi ekwe na ihe kwuru lekwe target gị lekwe ebe ị ga-aga ịgba ọnụ na ọsọ gwe gee ntị na lewe anya ozule 1 2 3 ayayayayaya onwe ihe ọ kpakwara aka dị a he didn't touch anything just na phone ka ọ gwara biti n'okwu otu ọnọdụ ga na o nwere ike ịrụ anụ ya ụzụzụ atụtụ ịhụrụta ihe chiwo ọ ji gbajise flawa niile nọ dị a my brother onye si Chineke agọzi ndị Igbo iwe onye oshi you are a foolish man sorry to say it onye si Chineke agọzi ndị Igbo ihe a rụrụ na nwe onye ọcha ya na-akwụ wee rụọ ya onweghị onye ọbụla ọ nọ on his own chee ya otu ahụ esi cheta Ogbunigwe mgbe a lụrụ agha Chineke wee onye Igbo ka m kwuzie ha Chineke kere ụwa onye Igbo life and direct because ma ndị ọcha na-arụ ihe ndị ha na-arụ ejiri ala Igbo mụrụ ya ọtụtụ ihe ndị na-ahụ n'obodo oyibo ọnwụ ụmụnna anyị ha dọkpụrụ n'agha kpọta ha obodo oyibo ọha na-enyere ha aka ha na-arụpụta ọtụtụ ihe gaa na history of inventors many of them telephone the first telephone onye Igbo the first so many things ma injection ọ nọ na a na-show the black chart ndị ojii chọpụtagasịrị ihe nchọpụta n'ụwa many of them ndị ojii and ndị ojii many of them ndị Igbo amekwe ya because I'm onye Igbo agụtara m ahụ na m ya ihe a tụrụ m n'anya mmadụ nrụche ọwụ Ogbunigwe ị ga-anọrọ ga-ekwe gị moto a ya emetụ m isi etie gị gaa n'ụlọ gị gaa nọrọ relaksa were foonu gị jie ya oji si hụ na in the next 10 minutes ana m agwa gị ị ga-aga hụ na igwu ime kishon iruru social location ngwa orule onye ahụ apụtara ana m anịsị betiri efepụ ọsọ Chineke ekele dịrị gị ka anyị were na egwu nchere oge anyị batache anyị akọchapụrụ unu otu akụkọ mere mecheta ọ bụ na ị nweghị information you are already deformed bika ọ bụrụ na ị na-esonye anyị ị na-ahụ ihe anya imebe jisike hụ na ị na-esonye anyị ọ bụ na m ga ṅụrụtụ mmiri bịaghachi ugbu a anyị ga-ajụzi ya ajụjụ so certain star ebe niile ọ gagasịrị ma ihe na-eme ya na America na as I talk to you na o nwere case na America here so ihe dọtara my attention ọ ga-akọrọ anyị ihe case ya na ndị America na-aga ọ bụrụ na ị nweghị information you are already deformed ka anyị were na ogiri nchere oge If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. You want time for Facebook? Jovika TV. Instagram and Twitter? Jovika TV. Abi you want time for TikTok? Jovika TV. Abi na WhatsApp you want time? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth. Igbo ekele kwa m n'aha m bụ Jovika mụ abụ onye chọpụtara Igbo ruo ụlọ
and ihe Igbo rule abụghị Igbo ga-arụ ụlọ, mba, Igbo ga-ruo n'ụlọ. Mgbe anyị na-ekwu okwu ka Igbo ruo ụlọ, anyị asịghị gị hapụ gị ebe ibi gbara lawa n'ụlọ, kama jisi ike hụ na onye Igbo ọbụla bụ naturally a developer, a inventor, an initiator, a businessman. Ebe ọbụla ị kpọrọ onye Igbo, kpọrọ onye Igbo dewe na Sahara Desert, mgbe ị na-erule ebe ahụ watership, ọ ga-edezi ya, ụmụnne ya soro ya bịawa. Ọ wụ onye Chukwu nyere anyị ya, a na-anapụ ya anapụ, o si n'ọbara, you can't change it. Ana o doro anya na site na amara Chineke, otu echikpọ ndị Juu asị n'ụwa, otu aka echikpọ ndị Igbo asị, nke mere ji na-ekwu okwu na ndị Igbo bụkwara ndị Juu. Ndị hụrụ gbaa bụ ndị ọcha nọ n'ala Israel awụghị original, ha bịara gbuo ndị original nọ dị ya, kpọpụ ha. Ụfọdụ na-asịkwa na ele efe mere ndị adịje ojii history akọwala na-ame ka anyị mara na ọnwa anyị wawu ndị Israel a ndị Juu ha na-ekwu okwu ya, ma nke ahụ akụkọ nke ụbọchị. Ụfọdụ a na-ala ike ịnụ ya n'ihi na ha sị ebe ụlọ isiokwu na anyị na-ata ahụ ndị agaghị abịa. Ndị ahụ abụghị ndị Juu, ndị ahụ ndị gburu ndị nwụrụ nwe obodo chụpụchi aha, gbuo ndị nwe obodo chụpụchi aha. So ndị ụmụnne anyị, ndị our ancestors hapụzi ebe a bịawa gbadatawa ala ebe anyị Igbo anyị nọ, mere ji wepụ ụzọ bata na Naijiria. Now ọ ka anyị batara na Naijiria ka Naijiria ji wee wụrụzi ebe ndị ọzọ abatawa, ndị Hausa. Mgbe ndị Igbo batachara, ndị Hausa wee bata, ọ anọra pepụ so anyị wawude ndị ochie, ọha ji ndị gboo, ndị gboo ka anyị batachara. Ndị ọzọ batara na Naijiria na anyị na-anọkọtara bụ ndị Sad, ndị Hausa. Mgbe na-ekwu okwu Igbo, Benin na part of Benin socha ya, all the South a na-akpa na ndị Igbo nọcha dị ya, ma ala Yoruba se ndị Igbo nọ ya, onye jikwa Igbo mina na Igbo gịnị, Igbo gịnị different gịnị Igbo. Otu aka ndị Igbo si mụbasa everywhere. Mgbe ha batachaziri, ha na-eme ihe a, otu aka obodo si wee mụọ mepee, wuru obodo mepere emepe taa. Mana ọ bụzi ihe mgbanweju anya dịka m gụpụtara, n'ihi na ka anyị hụ na anyị si na anyị wụ one Nigeria, anyị si ka anyị na ha otu gaa birizie wit ndị ufe mmanụ na ndị ugwu, ka anyị ike na-edoziri ha be ha. Ala Igbo bụrụ ebe mkpọmkpọ egbe. Mgbe m gụpụtara ihe a, ihe metụ m n'obi si Chineke, mba, anyị agaghị anọ bụrụzie mkpi na-agbara ọha ewu, anyị agaghị abụrụ ọkpaka na-agba na mba, ka anyị lọta bịa mejie n'ala Igbo. Anọ m Amerịka, aga m enwe my factory n'ala Igbo. Anọ m Europe, aga m enwe ebe ihe na-akpata m ego. Anọ ihe mere dịka ọgbakọ bidoro ugbu a, anyị emepele ihe a na-akpọ cassava yielding industry. Anyị emepego nke ahụ dịka m na-agwa gị okwu ugbu a. Na anyị emepele, ọ bụ na ile anya n'azụ m, oke ka m tinye onwe m n'akụkụ ntakịrị, nwere ike itinye onwe m by the side. Okay, so yes, I can do that. Fine. Ilaya, get ready. Igbo rule the cassava processing industry. It's coming. Na-egbughị oge. Na anyị register wala the company. And that's me jo hera na-eme ka mana ọ bụrụ na ị dị interested iso tinye ego gị na ihe gbasara ihe onyonyo a, all private limited company. Aga m ekwu ihe dị n'ime na online n'ihi na iwu anyị agbenye na aga ekwu ya. You can chat me up. Ma ọ dị chere so na this ihe gbasara ihe ndị ọsara the thing ebiriwela ọkụ, register wala ya already. Ebidoro I nwere shares, you can come and buy zoro line share anyị. Aga m ekwu ihe ọ dị n'ime ya, ọ bụ ịbịara privately kwuo ya. So ya ihe Igbo rula pụtara, anyị ga-arụ ihe igwe a na-emere anyị akwa akpụ. Igwe a ga-eji aka aga bute akpụ, awụba ya n'ime njide, ya akwọ, ya ayọọ, ya asa, ya gbaa na akpa. Ndị Igbo buru ya ebupụ ya, eji moto bupụ ya agarị. Obodo m nọ na Amerịka na gị hụ garị ha ka gịnị a na-eresi anya $15, $20. Obere nwa nchọnchọ ihe anyị ga-ana ya pakeji na-eresi ya. N'ime ihe a na anyị ga-enwe starch, anyị ga-enwe flour, a ga-enwe nri ihe oriri ụmụ anụmanụ ga-eri. Ọ ga-echiche na ihe gbasara indọstrị apụta. Ihe a bụ ihe anyị na-eme. Ihe a bụ ihe Igbo rule of standard for. Ihe a bụ ihe eji wee mara ndị Igbo. Ma na-arịọ gị onye na-ege ntị, ọ bụrụ na isonyebe anyị, ụgbọ agharala gị. Ọ bụrụ na ị ga na-arọ nrọ anyị ntịrị mgbe anyị nwetara ihe dị otu a ga-eme, igbugo oge gị o. Ala Igbo eburu n'ọkụ, ọ ka na pipeline. We are all organizing. Dịka a nọkwa na-ekwu ya, ndị a na-akpọ IDR, Igbo Development Initiative, ha nọkwa n'ọrụ na nke ha. Eso m part of it, I'm one of the executive. Anyị nwegasịrị company. Ihe dịka dịsa ọ bụrụ na na-achọpụtara ugbu a na a ga-atinye ya, a ga-elebere ihe gbasara ya anya, mara ma a ga-enyere ya aka. Igwe ọkụ achụpụla ya, a ga-akpọbata ya mee meeting with him.
discuss with him mara ebe ihe niile ndị a na-achụgharị ya ka anyị were nye legal means ọbụla iji wee nyere ya aka ka ọ banye na global agụ agaghị na-egbu ya with this kind of invention unu hụkwara ihe dị ihe ya wuru ihe ị na-anụ asa ogbunigwe ọnya ịhụrụ ya mana nke a wụ modernize ogbunigwe a ga-enye iwu ịnọghị ịnọdị a enwere ike ogbunigwe gị si ebe a na-apụ onye na-agba ya nọ na another location completely onwe onye ga-ama na ịnọdịdị a ị ga-eseti ogbunigwe achọ m ikwu ọtụtụ ihe dị aṅara ihe dị very sensitive ịhụ na ọnwụ na enwe ihe dị otu a na ụmụnna this guy rụọ ụdị ihe dị otu a ole na ole ndị dị agha sị ha bịara bibu anyị agha we don't need to pụta dịka mmadụ bịa bịa ibu ha agha ọ were ihe gaa na bandịrị ebe ndị na-acha abata n'obodo steeti cha ya ebe niile bụ bandịrị anyị nọrọ n'ụlọ gị na elu bedị gị na-ehi ụra were ihe totoskop na-amanịtọ iwesị gị na ha abịawala gị gwa ya ogbunigwe m ndị aja abịawakwala ihe m na-enye gị mgbe ọ na-erule nkeji ole na ole ha ga-abata gwa apụtịnụ hala noizi dị otu a wepụgo onwe gị ogbunigwe asị gị nsogbu adị ozugbo ndị a na-achị ferefere vuvuvuvu tazagam ọnwụ na a na-agbazi egbe ha nwere ike na-agba egbe ebe ahụ ihe ha si apụta ma ha na onwe ya nọdị ya ọwụ rọda dewere onwe onye nọdị ya enwere ihe otu Chineke si nye ndị Igbo anyị mara ọhịa ndị Igbo problem anyị nwere wụ anyị adịghị n'otu onye nke a na-akọ nke ọzọ onye nke asọ nke problem ya ndị nke asọ nke problem onwe m mgbe anyị ga-enwe one voice ka anyị chịkọta aka ọnụ nye onyinye amara Chineke nyere anyị ka ọ bara anyị uru ma na ndị Igbo biko let us unite ka anyị wepụga ihe ọbụla anyị na-azọ ihe ọbụla anyị na-eme ka anyị chịkọta aka ọnụ mejike n'ala Igbo ị ga-azọwa ihe ị ga-azọ egbufuo oge gị nwụọ ị na-ahụ na asụ na ọ maara ndị anyị nyere headline a ndị mere ya aga m ebere m kwama ha ndị lekwe headline a mgbe ha hụrụ ihe ọrụrụ na lekwe nke a na-ejikwa n'aka ya headline a ka ha hụziri si mba nwa okorobịa na ọ gara hụ ogbonna ya ọnụwa onye Igbo anyị onye nwe nteknụzụ otu awụ na-eji ọ gara India enye ya patan otu awụ na-eji ọ gachara ebe dị iche iche ọ bụ ihe ọrụrụ ọ dịghị mma ha ga-anasị mgbe a gara na exhibition ya gbara onye nke mbụ n'ime ndị niile bịaranụ mana n'ihi obodo anyị nọ n'ime ya ha sọpres ya o ji na-ebezi akwa sọ gịnị ka m mere ọkwa ihe nchọpụta ka m chọpụtara ọ bụ n'obi ya ma ọ chọpụtara ya otu ndị Boko Haram unu na-enye nsogbu ka e were ya na-ala ha n'iyi hapụ ị na-ese ndị soja gawa ebe ahụ iwere ihe a na ọ bụrụ obodo na-echere onwe ha echiche ọma ekwesịrị ịkpọba na dis guy tinye ya naanị ọtọmatikali mee ya mejọ field marshal bulie ya n'ọkwa si ya na-arụpụtara ha ugbo dota bata dịta ọnwa onye Igbo achọghị ya aga achọ ya n'ihi gịnị ọnwa onye Igbo Chineke mere anyị ebere nwanna m ịbịaghachila ndị besịka ọzọ nnọọ n'ịchịkọta ya na chọrọ eji mgbe anụ m na ị nwere ndị gị na ha nwere ọwụ dọkịta ọwụ ndị ọkaikpe ọwụ onye gị na ha nwetara mgbarụ ihu na Amerịka m nọ n'ime ya okena ihe na gị na ndị Amerịka na-aga ọhịa ga-eji wee chịkọtawa ọgbakọ n'ihi na ekwe na akpọkọ m ebe ọzọ gịnị ka gị na ndị Amerịka na-aga biko ebe a ka m dị very interested. Na 2017 ofu nwoke onye Anambra nwoke a ọ maghị ebe m si ọ maghị obodo m ọfịs but nwoke a akwụkwọ more than $17,000 have evidences invoices $17,000 United States Patent and Trade Office. I can send you every detail about my filing. I can send you his address. I can send you that the lawyer and the law firm in America there, in Texas. So this man, may apply. More than a patent. And with I use a big lawyer here in Lagos. With power of attorney. From notarized power of attorney. Nominated as my doctor friend who loved this my invention in America to be the one representing me physically while I'm here, sending every information and about my product. So he approached this patent law firm, So
ka emere m apply patent na United States Patent and Trademark Office, USPTO. So send out every information about my drawing, all the drawing, everything. I can send them by email, anything. Anybody can verify. So September, and then Megan Tonton, ask him Kwonka, ask Kwonka. So any worker now Kuku Gonila until the last year. You see, Akuzila. Kedu ihe na these people mụ na ha ka na-ese okwu emechaga megide asị na ọ nwere rịkọm ihe nwa ụfọdụ asị na ọ nwere ebe ekwesịrị itinye kọma etinye nkọma ebe ahụ m ga-ese ncha gị the whole thing asị amendment every time a na-asị amendment okay from day one okwu unu kwesịrị ịgwa m this product is patentable, this product is not patentable. Otu a ka nwanne anyị nwoke Philip Eme agwara nke ndị ọzọ si wee nweta their own patent nke m ọ ga-apụzi a na-eme m nji atabi amecha amendment anọkọta ewepụta ọzọ asị gị na ọ nwe ebe nwa ekwesịrị etinyegharịkọm ọ werịkọm na ihe lọya dere ede ka egbochi m ịnata patent na Amerịka ka ọ wuo na ihe m rụpụtara of universal recognition or the usable and the tangible in the medical industry. A na-atụgharị m so nwoke a medical doctor ike emecha gwụgwọ ya because of one reason amecha ọkpọ ha abara ha mba ha ọ na-aba so kedu ihe ọ makara na ya rezizi so ya nwere rezie the matter mechade ezikwa ha dị email no rezizi m na-eme na ụmụonye ozi and ụmụonye ozi achọrọ m ịkọrịntino na-aza aha m aja m aga m abịazawa bingo ma ọwụ whatever na America ka o wee wụrụ na ọwụ m ga-enweta patent. I need to have my patent as onye ojii nwụ a na-atụgharị m onwe ọfịs today onwebeghị ihe mere about it. Ihe m na-emepere ka mma ma nwere ike nweta patent a ọkwa nweta patent enwe ike enyezie m nọmba na certificate onwe onye jizi ego chọrọ inye aka rụpụta ihe a ebe ọ dị ukwuu ejere m Aba ebe Association of Medical NMO Nigerian Medical Association Abia State Chapter. They hosted me about 6 years ago na Aba General Hospital. So chairman of the chairman was doubling as the president of Aba Golf Course. So Hunter we are there, more than 35 medical doctors. The man actually to that day, man of God. That day I worked for the first time because of my invention. I never worked because I'm being stressed about. I never worked because Anna danger. The medical doctors, so there were almost 55 of them. The medical doctors had to maka ewetere the whole kit bute stand eji ekonye drip wụsụta drip na onwe m set ya up na-eme ya jụwana m ajụjụ ụwa anyị ụmụ nke dị ụwa jụwana m na anyị bịara m taa ahụ m onye Abia steeti ịnụ nchawo ndị Igbo ngwa na onye chere ịjụ m ya ọ ga-ajụ m ajụcha m ihe niile adọ asị na ihe a dị onwe asị ha ncha ha votuo kedu onye sị na ihe a adịghị mma onwe onye kwetere na ọ dịghị mma asị oke na m kedikwenụ onwekwe ndị mbụ bịa ebe a ka ha gorokwere the chairman were jụọ the president of the association jụọ onwe onye achọghị ihe a ha sị ya na ha nche achọrọ ya asị m oke ngwana na m nyeresịra ha nke ha sị ya na onweghị nke m ji na ihe ahụ dị ndị sample dị available ha wee dọwara mba bakasịa ma ahụ banye m iberibe ndị koro iberibe wee si ebe a pụọ asị m kedu ka m si wee buru something mara mma otu a ihe dị mma otu a dị useful to in their medical field na m ejighị the thing ready na onwe ma arụtaghị enough commercial quantity ha ga-egoro from me whether patented or not patented. That was what the man said. Whether patented or not, na ha zụwa wee ticha na onye electricity n'ụlọ ọgwụ ya nke a na onwe nke nji ha bakatara mba that day dizi ekoro iberibe in fact ọnwụ na m nwere suicide ya nka m aka egbu onwe m kedu ihe nọ n'ụwa ya na m nwere something the good that I don't have money to mass produce it. Okay, now I dropped from that day come to get exhibition. I refuse to go to exhibit that thing there again. Where to your one miss you ego
ihe ka mkpa ụka m nweta patentị Amerịka ọ na nweta American patent dịka emere m advice na ọ ga-enye aka ka onwe ndị ga-ekporo the investment ha gorozie onwe ndị ga-afọndụ ya ha fọndụ ha ọ patentị ahụ ka m nọ n'elu ya wee jide m n'ọrụ ka itide nwoke a wee spend ego ọ nọ n'Amerịka ebe ahụ I can connect all of you to him to find out. I can connect you to the A-grade law firm, lawyer A-grade, to find out. Now, the last email I sent is 1 month ago, abandonment. If I think other 24th of May, he has 2017 can file it there. And I asked him, no, I see transported. Oh, I'm adding here. Now, my with the hair go I think they have checked up to $2,000 something for amendment, final amendment, that they will abandon I will consider my patent abandoned. Now, with now, see what I would tell God, you go with the evidence. The here on 2017, patent equally is true in less than 3 years. The here on our top head is true. So, here I remember with that. Where's the man? You have to go ahead go again. Happy me abandon. I'm there. Ndewo nwanne Igbo Igbo unu anụ na ihe o kwuru ebe ahụ ịchọta patent ka enye patent na America Chineke zitere ya onye ozi ọ maghị onye hụrụ ihe ọ chọpụtara onye spendere $17,000 this $17,000 akwụkwọ taa ka spendere ya mgbe ego nwere value ya were spended abịa na naira na 20-something million ka mmadụ wepụtara na-akwụ n'isi ya n'ihi na ọ ma ihe ọ nọ n'ime mana ndị enemy of progress na-achọ ka detin laa n'iyi na-agbarụrụ o megidego demand na-achọkwa ịkwụ ụgwọ ọzọ asị dị mana akwụkwala ụgwọ ọzọ na kemgbe ọ kwụrụ ụgwọ ndị a na-eme ya na-asị na ọrị ka ndị a na-emezi ya na-akpọ racist n'ihi ọnwa onye ojii ibe ha na-asọrọ asịrị ya ma ọ ga-echenji n'aha ya zawazie Billy Graham ka enwe ike mere ya detin ya sị ya ga agbanwe aha ochedi ọha gị aha ochedi ya ga-aza chenji aha nna ya n'ihi na ka nke unu nye ya patan nwanne akele gị for that one. We can't change our identity because we want to hijack what belongs to us. Philip Emaweli, or change that, or Philip Henry. Apart from English name, you have to pronounce it. Apart from English name, okay. So how much talk about ka onwe ike bịa za onye ọcha nwere patent ya ajụkwana sị na aha ya ga-awa aha ya so ọ ya wụ ihe anyị nọ na-ekwu okwu ya Ugbo Igbo biko ana m akpọ ndị IDI ndị ekwenche ndị Igbo Congress ndị Igbo ruo ụlọ na ọtụtụ ndị Igbo organization ya nwanne anyị ga-enid onye ọkaikpe a ga-enid ndị ga-enyoba anya na case nwanne anyị a na-etrete ugbu a ka na a ga-declare abandon project ha chọrọ ideclare ahịa after mmadụ kwụcha close to $20-something thousand gị babi declare n'ihi na gị isi mebiri gị so anyị ga-achọta onye ọbụla ga-enyere nwokwuru nna igwe anyị ka anyị ga-achọta ndị ikpe ka ha gara anyị ije ka a jụọ gịnị na-eme a ga-ereview that matter ọ nwere ihe ọ na-achọ pattern ọ na-achọ ọ dị against the law ọ bụrụ ọ dị against the law ele ego ji nara ego anyị ga-ahụ isi ya Chineke kpọpụtara gị na this platform ma ihe o ji wee kpọpụta gị I believe ekwenyere m oge gị eruwe enwere bara bụ si Chineke mefuola Jehova zara m ekpere karịa otu m lewere anya ekpere mbụ na chi ga-efuola Jehova ga-azakwara gị ekpere karịa dịka ilere anya ihe ahụ rara mmadụ ahụ na omume Chineke ga-eme ya ga-edo anya na nchịkọta elee ihe ọnụ gị rịọ ndị Igbo arịrịọ ị chọrọ ka ha mere ga chọọ m ka atiwa aha gị biko ọ nwere chọrọ inye ya advice ọbụla ịdị very free ụnụ hụrụ picture ya na ogbonna ya ọnụ ya hụrụ na ahụ former minister of nka na ụzụ ogbonna ya ọnụ nwanne onye Abia steeti ya ọgwụ onye Abia ya ọgwara mgbe onye mejọ na amị ha hụchara mgbe ọ gara ihe nke mgbe ọ gara n'etiti ndị dọkịta gosi ha ndị dọkịta ahụ ya sị ọ ka arụ ya in mass quantity mmadụ chọpụtara ihe rụọ nwa na o nwere ike ya o ji ego ji arụ mass quantity ọ gaghị arụ ha na-aga awụrụzi nsogbu mmehie o mere na ọrụ ya na mass ka ha zụrụ ya gaji arụ ọrụ na ụlọ ọgwụ mana ihe ọbụla nwere usoro asọ onye iberibe bịa chi ebe ọbụla ahụ mara ụtara riwe
so ya bụ Chineke so elee ihe ị na-arịọ ma tutu gị rịọ ndị mmadụ arịrịọ ihe ikpe gị jụ abụ iwe onye egoro medical doctor iwe onye doctor ka iwe onye pharmacist elee ihe ịwawụ iji wee ama m enwe ndị batara maka ogbunigwe ahụ m gbara aga m agbakọ ogbunigwe ahụ ọzọ onye ka m ga-eji emechi so nọrọ na watch ka ịhụ otu m ga-esi etinye ogbunigwe ahụ ka agbagbuchie ndị iro ndị Igbo ndewo gaa n'ihu nwanne mmadụ ị nụrụ ajụ m jụrụ gị na ịntanetị Naijiria awụọla m n'ala dịka m jiri achọrọ m eji ma ọwụ dọkịta mere o ji gaga rụọ ihe ndị dọkịta niile ka o wee mere pharmacist mere o ji wee rụọ ihe a chọkwara iji ọwụ onye amị ele ihe o ji rụọ ihe ndị amị ka iwe hụ Chineke onye Igbo ọbụla dị versatile. God can give you wisdom to come from any angle. Anyị na onye nke na-arụ anyị ụlọ special ụlọ unu ma ama anyị na-anọkwa na-akpa any moment from now a ga-alọnchi ya ụlọ ahụ ga-apụta ya bus stop ọ rụrụ arụ legoro ụdị bus stop a ụmụnna ọtụtụ ihe ndị ọzọ dịgasị iche iche ọrụ anyị na-anọkwa na-akpa nkata any moment from now unu ga-anụ anyị na onye nke rụrụ fuel generator na-anaghị aṅụ fuel nọkwa na-ekwu okwu ndị a niile mana ya otu ihe m na-achọpụta most of these are inventors mgbe ụfọdụ akpọpụta ha ọhara eze chọwazie ha adịrị confused ndị Igbo niile abịa nye nsogbu otu anyị kpọpụtara ya the right people pụta ka ha kpọrọ ha deziere ha ọnọdụ ndị Igbo niile chetazie na ọha nwanwụ Chineke kere ha mana ugbu a ha nọ n'ala ahụ onwenye ga-ahụ ha mkpọpụta ha ahụ ha bịa chọ ka ha bịa kpọrọ ha duhie ha ụzọ mana biko ga-adị otu a adịghị oge anyị ga-achịkọta ya ngwa lee ihe onyonyo ahụ ogbunigwe ahụ ọ rụpụtara n'aka ọsụ nsogbu niile a ngwa lee ya ka anyị wee chịkọta n'ụbọchị taa igwe ịntanetị achụpụla ya n'ala anyị lee na ya anya na ahụ na o werele ya ọ kwụnyere ya ihe a m na-agwa dịka m na-akọwa bụrụ ihu mgbe m kọwara ya ihe ugbu a na-abụ ị ga-anọ n'ụlọ ị ga-nwere ise etinye ya n'ebe ma ndị iro gị na-abịa ga-ekwenye ya ebe ahụ kechie ya kee ya tait ama m ebe echi etinye mgbawa ama m nke ahụ gwuru m ike ịhụ na ọ taichala this one the more pipe a na-eto ogologo ihe a bịa chetara m otu ihe nwa okorobịa m na-eme itere gị ma akpọ aha oke ka m nye mara ya atụ enwere ndị na-alụ agha kamgbe afọ abụọ na ama atọ enwere obodo na-alụ agha afọ abụọ na amawa atọ aga m akpọ obodo ha ahụ n'ịgwa gị eziokwu ofu onye Igbo nọ n'etiti ndị na-arụrụ ha igwe ha ji arụ ihe ha ji egbu obodo ndị ka ọzọ ahụ were irego eze gị ọnụ ọwụkwa ka ndị a bidoro otu afọ gara aga mba otu obodo ọjọọ ahụ ndị masa obodo ọjọọ na-egburu egbu ndị ụmụnne ha ilu kamgbe otu afọ abụọ na ofu onye Igbo ọkpọgo m nzore ya ihe a nwa akpọga m aha ya o so n'ime ndị na-aga amanifachi ụmụ ihe ndị eji agwụga ndị ahụ obodo ndị ka ọzọ ịba so ihe a onye a megere na-egosila na ihe a wee eziokwu aga m akpọ ebe ochi eji m ekwentị ya mana ọ ihe dịrị m na ya naanị so ịhụla ngwa gee ntị ọ kwụnyere ogbunigwe a na ọ gwawala ya okwu ọ gwawala ya sị ya na ị ga-ere nji ị ga-aga ọ nyere feedback sị ya ịnụkwa ihe m gwara gị deti na agwawala ya gee ntị nwere o stepụọla backwards ọ nọghọ nga ahụ itinye no trigger nothing all voice command just by voice command lewe na anya ha ga-eme na lewe na anya na ọ pụọla watch it again for the second time watch it again go to the sound there now only voice command o osule one ya Chineke ndị Igbo I am proud to be an Igbo man wọchịkwa anya ọzọ lekwene ọkwele amamụ na hụrụ ebe onye tiri egbe nọ n'ime ntị ya ka ọ nọ ọ chiftuole backwards geweze ntị ọzụzọ ọbịa ihe mere eji egbukwen ndị Igbo ilu izaso Chineke zọwana anyị onye nwe ma nọkwa gị n'aka owo Chukwu okike nọkwa gị n'aka o dadi onye nwe m anyị nọkwa gị n'aka ya ewowowowo Chukwu eluigwe anyị nọkwa gị n'aka o ihe ụwa tụgharịala anyị ọ bụ egwu a ka m ga-eji wee chịkọta ọgbakọ nke ụbọchị taa ihe mmemme anyị na-achọpụta nwanne anyị mere nchọpụta ndụ ya nọ na ihe ize ndụ na ihe ọ chọpụtara ogbunigwe chọpụta
ọgwụ ga-eme etinye gị ya ọ na-enye gị ọbara ọ ga-ekwe ka ọ mịa ọbara gị ọwụ na ọgwụ ya kpọwa ndị dọkịta kpọwa ndị niile wee bụsta ọbara na ọchịchị gị abịakwala ka ị nwee ike sị bụrụ gị ọbara ka ihe apị na amịshi ọbara nke nọ gị na ha anọ n'ihi na ejile ihe a wee gbuo mmadụ ejile wee buso ndị dọkịta agha. Ndị Igbo would always bring solution to problem mana mkpọrọmasị mmadụ a ga-akwụsị ya. Ama m nwere advice ọ ga-enye this our brother enwe ihe ị na-ekwu gbasara ọnọdụ a ị chọrọ ka m na-ekwentị ka unu kpọọ nwere n'iti na ga-akọrọ ya. I have 5 minutes for any interruption, any connection, any suggestion. Gwa m ugbu a because after this interview there will be too many calls. Lekwe the headline calls through the havoc. Una hona the headline calls through the havoc here. Una hona. So that is it. Chineke ga-ekpuchitere anyị ọ ga-ekwe ka ihe na-eme ya ọ ga-echi n'ike wee baa n'ike ka ha rabụ ndị niile si n'Igbo ga-adị na mma unu ga-adịkwa onye ọbụla si Igbo ga-adị udo Chineke chara m unu ngwanụ biko dịka m nọ na-arịọkwa ọ bụ na ị na-esonye anyị n'ihe ọgbakọ omume ị na-efolo Jovika TV ị na-efolo Igbo ruo ụlọ ị na-efolokwanụ Vika's channel the Vika TV channel were na ohere a Chineke folo wen ya ihe omume ndị anyị na-eme dịkwanụ mma echetara m n'anya ukwu Ogbunigwe lekwe onye o chetara. Chief Emeka Ojukwu led the Biafrans against the government in the last war. He says it would be a mistake for anyone to provoke. Ka m jide ebe a ka m jide ebe nwoke ike o chetagoro m ya mana ọ ga-adịcha mma otu ụbọchị a ga-eru ebe ala ekwere na nkwa. Ọ bụ na ị nweghị information you are already deformed. Igbo ruo ụlọ ha edozie ala Igbo ka a were egwu Igbo ruo ụlọ wee chịkọta. Edozie ala Igbo Igbo ruo ụlọ ala Igbo dị mma Igbo ruo ụlọ edozie ala Igbo ụmụ Igbo ruo ụlọ ala Igbo dị mma. Ụmụ nwoke rute ụlọ ụmụ nwaanyị rute n'ụlọ ndị ntorobịa rute ụlọ ka ala Igbo dị mma anyị dozie akụ na ụba anyị edozi omenala Igbo edozi asụsụ Igbo doo ala Igbo adị mma ụmụ nwoke rute ụlọ ụmụ nwaanyị rute n'ụlọ ndị ntorobịa rute ụlọ ka ala Igbo dị mma anyị dozie akụ na ụba anyị edozi omenala Igbo edozi asụsụ Igbo doo ala Igbo adị mma ala Abịa ga-adị mma Anambra ga-amakwu mma Ebonyi ga-adị mma Enugu ga-abụ ebe a nọ Imo achara ọkụ Aniọma anyị agawa n'iru